Is your boy DJ S Shine Best International. Faster music. Na me PK ceiling pop. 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 This life we live is full of hatred. Man don't see me. Ijenu wababa beluchi. Okwachi soba. Your trusted friend can be your enemy. Ewumo oye mamadu nebuya. Oye mamadu nebuye bu. Uchebu kwa pao. Nyanu nkege ni jenu wabo kwa naswazo. Imalu zoiba. Ewu osokwe. Imalu zoiba. Ewu afamure bunu libya nulo lumo. Imalu zoiba. Yaklibe numu ebu hijenu. Imalu zoiba. Imalu onye bonye. Imoni wanem. Imadoye buonye. Makana Imakwane kuwa na tumo Makana marobo nye ponye Ewo amangane se Nemo wafumulu imoni imadonye bonye. Who can tell me the one to trust so in this life? Hey, buhu atubomo. You wait the plan to kill person. Waiting could be again. This life is owned by God. You want to spoil my name. Emelungi Jinio. Okwaso makanyuku. You say I no good for waiting I they do. Okwaso makanyuku. You want to be your own, you can't chop on my own. Okwaso makanyuku. Ubuma nesina mala. Obebe nesina bana. If you meant to live with them, Chegaria makandoge. Ay, elele mbombo. Chegaria makandoge. Hey, imadonye bonye. Imoni wanem. Imadoye bonye. Makana Imakwane kuwa na tumo. Makana marobo nye bonye. Ewo amangane se. Nemo wafamulu kesi imadonye bonye. Who can tell me the one to trust so in this life? Hey, buhu atubomo. Is your boy, DJ S Shine Best International. Nobody knows it all. You know me, sentere, imaponye mpu. Churu, nobody knows it all. Okwane futilo, nokwane fute somoku. Okwane futogu, nokwane mumadu. You know who I be, imaponye mpu. Who you be? Silika. Know me today, recognize me today. Tomorrow may be too late. In a new tomorrow may be too late. Nobody knows it now. Know me today, recognize me today. Tomorrow may be too late. In a new tomorrow may be too late. Nobody knows it now. You know me, sentere, imaponye mpu. Churu, nobody knows it
alarm from beginning or from back. It's the same alarm. When na boki na boki. Everybody na somebody na person. Why you be still a boy and he made the same? Ezuka. Obi was a boy before. He never know he will get a big today. Ali Cross was a boy before. They never know how we get a big today. Also today, never you give up. One day, our street must pay. Na mile nwere okwu mmiri na-achọ okwu na mmiri wezifa na mmiri na-ejikwa waya eje marakwanụ na mmiri niile ha nwere enemi yo ka anyị jee no when the fire dey hot mmiri niile nọ n'ọrụ marakwa mara na mmiri niile ha nwere enemi yo ka anyị jee no when the fire dey hot mmiri niile nọ n'ọrụ mmiri niile nọ n'ọrụ mmiri niile nọ n'ọrụ mmiri dị ụcha nọ n'ọrụ mmiri niile nọ n'ọrụ mmiri dị ojii nọ n'ọrụ mmiri niile nọ n'ọrụ na mmiri ewelu enemi yo Cross dakwa ọsọ. Know me today, recognize me today. Tomorrow may be too late. Tomorrow may be too late. Nobody knows it all. But I gonna bambo. Shall never give up. I gonna bambo. Na bamba basi. Many men who know they sleep every night. Many girls who know they sleep every night. If you not give up one, or not yet in your lananya. Then they hustle for better tomorrow. In a new world. Then they hustle to make money. In a new world. Then they hustle for better future. In a new world. Know me today, recognize us today. Tomorrow may be too late. In a new world. Tomorrow may be too late. Nobody reason am. Ashawanya. Asukanu n'onye nwere ego nwere ụmụnne ya nwe ndị enyi. Mana onye na-enwere ego ife mere ya o. Hustle today, never you give up. Tomorrow may be your turn. In a new world. Tomorrow may be my turn. Nobody reason am. Pretty well with the hustle na general market. If you buy your own today, make you no look down on me. One day, our hustle must pay. No be when I don't make money, you say you know me. No be when I don't make am, you say you want so. Mancha boncha, bonye. When I don't make am, you say you know me. Brother who said, yes, oh, money no dey oh. Everybody dey bagger, so when money no dey oh.
salah. Say when money no dey oh, and they come your house salah oh. I dey remember. Enyi mbemchi, ezigbo enyi, alonye nwo. Maraka mara na mmiri niile ewere enemi yo. Ka ijelo. When the fire dey hot, mmiri niile nọ n'ọnụ. Maraka duro na mmiri niile ewere enemi yo. Ka ijelo. When the fire dey hot, mmiri niile nọ n'ọnụ. You know me sentere maka onye mpụ. Nobody knows it all. You know me sentere maka onye mpụ. Nobody knows it all. You know me sentere maka onye mpụ. My people, I have a question. I need an answer. Oh, Chimewo. Why it be say people where we fought to do us wayo? Them do us ojoro. Them they do mago. They don't turn our country to political zulezu. I mean my country to political zulezu. Everything they promise you in terms of election. But if I am the president, my brother, I say if I am the president, enough is enough, oh my people. Every day na the same story. We don't suffer, we don't suffer tire, oh. Ifenka akalia malo. Charity them say it begins at home, but our own charity dey for abroad, oh. No good road, oh. No steady light, oh. No good water, oh. Social amenities is zero. Abuno pisia marabu kamjo, kabuna kubadi ronko. Them they call us the giants of Africa, but we are living like slaves. Oh, Dobodani, are we born to suffer? Are we born to suffer? Stand up for your right, yo. Stand up for your right, yo. If I am the president, yo. If I am the president, yo. You dey 70 years, you still there for office, yo. Organa for waiting. What of our young graduates, yo? Oga landlord, no be to increase house rent. Go renovate your house, yo. He dey leak water, no be to give tenants quick notice. He said them never pay for house where they leak water. Chai, there is God, yo. Oga lecturer, that child do you want spoil? Say you want give am a. Now your daughter age, yo. You want carry old country German juice, pour for her body, oh. Oh, there is God, oh. Officer in charge, you go see white, yo. You go call am black, yo. But you know the truth, oh. Police alekwanyi, oh. Chukwu okike, we there for your hand, yo. Yanyela nyaka, but if I am the president, yo. If I am the president, yo. This country now you and me, yo. Now we get make you do your own part, make I do my own part, yo. Obodo mama, obodo jonjo, obodo makwama. A word is enough, oh, for the wise. No turn our country to political zulezu. Do your own, make I do my own. It go better. Do your own, make I do my own. It go better. Papa, mama, make una do una own. It go better. Brother, sister, make you do your own. It go better. If I am the president, if I got
anyị na-etiwa gị na buutu na n'ọba adịrịsị ndị ọba n'ide mmiri ka n'ọba bụ ebe tete ego dị na buutu na n'ọba Chigozie bayilimo obele nwa ji dibịa lute ego adreesị ndị ọba n'ide mmiri ego dị na buutu na n'ọba eze ọbala tụle dibịa ọbala tụle dibịa bayilimo adreesị ndị ọba obodo dike Chigozie nwa gwuyilimo adreesị ndị ọba n'ide mmiri obele nwa ji dibịa lute ego adreesị ndị ọba n'ide mmiri ego dị na buutu na n'ọba anọba bụ ebe tete ego dị na buutu na n'ọba telem telem ego dị na buutu na n'ọba adreesị ndị ọba n'ide mmiri ego dị na buutu na n'ọba sele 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 ibansele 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 sele ibansele ibansele power. Ma fesa na onye nwe egwu ụfọdụ kpọdụ m ego Igbo anya bụla ịgbajebe na anya ekene ebe na egwu manaba na n'ọba anaba bụ ebe tete anya lute na n'ọba ahịa mejetife maka na onye bịalụ na n'ọba ya balụ ya eji m udo wee bịa onye welu jọbata na n'ọba nọ ya ejeta ife dị mma nwanne mmadụ na-ebudu nwa onye ọba egbu akaka na-adọnwa onye ọba na ntị ana ọba bụ ebe tete ọkwa ife nsọlụ nwoke ọba ka ọ na-elekwu ya n'afịa maka na ọkụ nwoke ọba bụ onye mara ogolu anya lute n'ọba ahịa makwudodogwu kedu onye bodogwu anyị na-ekwuzi maka ya o wee bụrụ chief native doctor Chidozie nwa ngwodogwu adreesị ndị ọba n'ide mmiri ego dị na buutu na n'ọba kenelu meze ọbala tụle dibịa odogwu biko yilimo na nne m ụlọ obele nwa na n'ọba n'ide mmiri Anambra steeti nwanne mbodo ka nne m siri obele nwa wee bido wetebe akwụkwọ ịma na ọ gụrụ na Central Primary School na n'ọba n'ide mmiri ọgụsawe jebe sekọndrị na Merchant of Light Secondary School na n'ọba n'ide mmiri ka obele nwa gụsịrị akwụkwọ o wee bụrụ akpanya wee naba na Kano steeti ebe onye lụzubafịa ọnọlụnyo tụtara na Kano steeti ebe a na-achịfafọ ya eli emesilo wee bụla akpanya wee nata n'obi nna ya
ọ bụ onye m ife ji ya pụe onye fụrụ ogbenye nyelu ya aka unu afụgo na ogbenye nọ na-afụdo anya obele nwa natalụ n'obi nna ya obido welụbalụ dibịa mana oge na anyị na-akọlụ n'udo obele nwa ka nọ n'aka n'anya alụgidere ọlụ dibịa emesịa oje webido nkịta n'ụwa obele nwa bidoro lụbalụ dibịa ife na-aga ọfụma ọ na-agwọ ya n'ụdị n'ụdị abụlụ ndị na-aza afịa mana ife aja agala ọfụma iya kwude nzọbala tụle dibịa akwa na n'ọba ife ya ga ọfụma abụlụ ndị nọ n'ihiru uju ndị ilo na-achụghị aka nri na aka ekpe ikwute nzọbala tụle dibịa akwa na n'ọba n'ife ya ga ọfụma ife na n'ụdị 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 enyemaka nya dị n'iche n'iche maka ọ bụrụ na ọgwụ kelọgwụ n'elu ụwa ọ bụrụ ọbala ọla nzọbala tụle dibịa ana m ekwunyeli akwa na n'ọba adreesị ndị ọba n'ide mmiri ego dị na butu na n'ọba nwata na ya eze odogwu biko ilimụo anụrụ m n'ime m ọgụ ọtụtụ kedu ife ya emela ego oyibo egwu ka mụ na-etili yi egwu nika ndị igwe bịa ife onye nwere n'ụwa n'anya ka oche m ọgụ nzọbala tụle dibịa chidozie nwe ngwodogwu na ana m ekwunyeli aka na-eme ọgọ n'ihe adịlị mmụ maka ọnwụzọnwụ dị n'ụwa n'ogbenye afụgo anya akwa ndị na-etiwa gị onye adịrasị ndị ọba n'ide mmiri obele nwa ji dibịa lụta ego ọ bụ onye ka egwu mụ na-akpọ onye dị na buutu na ndị ọba adịrasị ndị ọba n'ide mmiri obele nwa ji dibịa lụta ego Selem, selem, iban selem, iban selem, iban selem, selem. Power! Anya kene kenebe na anya bụlụ ịgbadebe ka ndị kenezi nna m na ya anyị wee kenebezie Chisa Henry Amobi Nwangwodogwu mmiri mara ugo wanụ na n'ọba n'ide mmiri ego oyibo na-ekwunyeli ya ugo dị n'obi wanụ na n'ọba onye ọma nnụnụ nsọ azụ ekene ekenebe ka ndị ekenezi nne m ụlọ Chief Mrs. Ngozi ka Nwangwu nne ya dịrị mmụ afọ mụlakwa na n'ọba akwa ndị na-etiwakụ ego dị na butu ezi na-ekene nwanne na nwanne n'ime niile n'ụwa do na-adasị m ụtọkụ ego dị na butu na n'ọba n'ide mmiri nwata na ya eze ọ si ka mbụ na-ekele nnụba ka ndị ekele ụmụnne ya
ụmụnne ya fụlụ n'anya welite ga-enye onyinye nwanne na mbọsị ka nwanne nọ ya na anyị wee kenebezie Ugochukwu nwangwa onye ọma n'ihe adịlị mụ onye ọma n'ịdị ụsọ ego oyibo na-ekwunyeli akpa mgbọ na-ata ọba onye ọma n'ịdị ụsọ anyị kenebe Adaobi nwangwu bịaghịlị mụ Adanna ya ezi nwanne ego dị na butu n'anya ọba ọnụ m ekene yi anya kenebe chama aka nwankwube yili mụọ ọnụ m ekene yi chinaza nwankwu n'ozo wee bili ụmụnnakwa na n'ọba ụmụmma bịala ụwa nnọọ nwata anaghị eze na n'ọba n'ide mmiri ọ bụ onye ka mụ na-akpọ akwa na n'ọba akwa niile tiwa gị ego dị na butu wanọfa n'ọba n'ide mmiri onye ọma na-edu nsọ ego oyibo na-ebunyeli asị n'ezi nwaanyị na-emepela akụnụba ụzọ anya ekenebe na anya bụrụ ịgbadebe ka ndị kene n'ụlọ gị anyị wee kenebezie Mrs. Mmasị na Chinwangwu nne ya dịlị mụ ugegbu mmagwa na kizizi na n'ọba achala ugo nwanyị dị mma onye bịala ije mụ na anọbọbọ betete onye mala obodo dike ịnanya na yamana anọbịa dalụ nwata anaghị eze na anọba n'ide mmiri odogwu biko yili mụọ akwa ndị na-etiwa gị onye mala bụ obodo dike ndị mechetalụ welu ndị mechetalụ gwayalụ na egwu ka na-ebido ebido akwa bịaghịlị mmụọ o ji mata m ọgọ melego igbo aka na m ọgọ n'ihe adịlị mmụọ akwa n'onye na-achụ gị nwata onye na-achụ nwekwazi ada maka niile mmọgọ n'ụmọgada fụnụ njọ akwa niile tiwa gị Chichidozie mọmpụ ego dị na butu n'anya ọba adịrịasị ndị ọba n'ide mmiri kerem obere nwa ji dibịa lụta ego o ji dibịa lụta ego Chichidozie mọmpụ ego dị na butu n'anya ọba adịrịasị ndị ọba n'ide mmiri akwa niile tiwa gị obere nwa ji dibịa lụta ego ego dị na butu n'anya ọba adịrịasị ndị ọba n'ide mmiri adresị ndị ọba n'ide mmiri na butu n'anya ọba ata na ya eze adresị ndị ọba obodo dike na butu n'anya ego dị na butu na ndị ọba adịrịasị ndị ọba n'ide mmiri anọba
bụ ebe tete onye mara bụ obodo tere m gbasele adreesị ndị ọba n'ite mmiri ego dị na buutu na n'ọba adreesị ndị ọba obodo ego dị na buutu na n'ọba chidozie nwa mgbodo obere nwa gị dibịa lute ego tere m ego dị na buutu na n'ọba anọba bụ ebe tete ego dị na buutu na n'ọba adasị ndị ọba n'ide mmiri United Isu Progressive Union ndị ọma Chukwu gozila gozi n'ụwa anwe na-enyela onwe fe aka n'ụwa ọ ndị ọma ọ ga-abalị ulu na unu ga-adịkwa ka echi ugochalata na-enwelu n'otutu United Isu anyị bụ ugo anyị achakego United Isu anyị bụ ugo na-efenyigo United Isu na-efenyigo United Isu anyị achakego ụmụaka Chukwu gozila gozi na-efenyigo United Isu anyị achakego ụmụaka Chukwu gozila gozi n'ụwa awa na-enyelu ụmụnne fakazinu ụmụaka obi fa bụfu ife onye kwuru ka ibe ya ga-ekwenu ife onye kwete ka ibe ya ga-ekwu Isu United damanụ anyị bugo na fugo unafugo anyị bugo anyị achakego osisi pụtala ifiode bụ ụgbọ ugotalacha na-enwelu n'ochuchu United Isu anyị bugo anyị achakego United Isu anyị bugo nyefenyego enwelu villages eji mara Isu na-erugbu lọgụ ndị ọma nọ n'oge adị asị m ife menunu ma ncha ndị ọma unu ga-adị Isu Ancient Kingdom ndị ọma ụmụ nakara n'unu ga-adị ụmụ Autonomous Community ndị ọma ji wedi ebube na n'ugo ndị ọma n'unu ga-adị kezi maka ndị ụmụ ọzọ Autonomous Community ndị ọma obodo ejeje mba isi ala ụmụ ọzọ ndị ọma unu ga-adị dị na n'ume Autonomous Community ndị ji wedi ebube ndị ji wechi eze unu ga-adị kechi osisi pụtala ifi
dekpu ụgbọ ugochalata na-enwelu n'ochuchu United isu anyị bụ ugo anyị achakego United isu anyị bụ ugo anyị efenigo United isu anyị efenigo United isu anyị achakego anyị efenigo United isu anyị achakego okporo ụzọ nunu na-alụzienu ọkụdo nunu tinyele mmiri ọṅụṅụ nunu gbapụrụ agbapụ transfọma nunu debelu onazugu ụgbọala bunye ndị sekuriti kachebezie n'isu United ndị ọma o ka anyị nwedele osisi pụtala ifiọdị kpụ ụgbọ ugochalata na-enwelu n'ọchụchụ United isu anyị bụ ugo anyị achakego United isu anyị bụ ugo anyị efenigo kenelụ m gọvanọ isu United Chief Engineer Celestin Oprom Ogbueme of Isu n'Erugulok onye ọma dị gadịrị m ọnụmekene the Deputy Governor Honorable Amarachi Humphrey Anyam Ọnwa Global Deputy Governor ezigbote mmadụ Chukwu ka gọziri m Maazị Precious Uche Osuoha Ezumokolobia Nisu DG Wangere Mandate Assembly onye ọmọ gadịrị mma o asị ife geli gebewara gị so mana ka ị geli ya lube gị so onye ọmọ na-agọzi gị $50,000 eburuze m bekene nwekene Chief Imazike Rapport Hotel Owerri Imo State Grand Patron Isu United Progressive Union Chief ekene m gị ekene keneli mụ nenu mamụ Emeka ọnụ ọha BOT for life Former Secretary General UIPU Ndoma Onu Gadikwanu Ekene kenelu mụ nenu mamụ Injinia Ima onye jiri Aba Branch West Bank onye nnukwu ego na mekene Uche Bakpa ekene ekene keneli mụ onye ọma kasimi ya o kasimi Osioha ezi nwanne m ekene m gị oke nwanne ya akụ elisi ya ka Chukwu ga-enye gị n'ugo oke nwanne ya dịlị m anyị efenigo United isu anyị achakego anyị efenigo United isu anyị achakego ekene keneli mụ nenu nwa m Chisolima aka nọọ US base onye ọma
ọgbali isu n'ihi adịzenu onye ọma na ị ga-adị echizenu maka na echi agaghị agwụ agwụ egbe a na-agba anyanwụ n'enu nwa aka na-emeli mifọma n'ihi adịzenu Chibuzo nwoke dị ebere prince dalụ ebere prince n'ihi adịlụ ụwa mụ si na mmadụ na-akarịla akarị osisi pụtali biode ụgbọ ugo chalacha na-enwelu n'ochuchu United isu anyị bụ ugo anyị achakego United isu anyị bụ ugo anyị efenigo United isu anyị efenigo United isu anyị achakego nwa bụ eze aka nnọọ nwa bụ eze n'enu nwa oke nwa na-eyi adị ọkpara isu na-eyi adịzenu onye ọma nwa bụ eze odogwu ọgaranya ndị nwe malụ ụzọ mụ Chief Donatus odogwu dịka ukwu na-eyi adịlị mụ oke nwe kene m ọchịanya na-eyi adịlị m onye ọma ọchịanya ekene m gị Augustine Chikwe m ndụ Chief Agụjiegbe nke izizi na ụmụnna Chinemeze ụwa n'ofisu okpotokpo nwanna m ekene gị ihe adịlị m inu Emeka Jorob akọngụ aka na-akpọ Emeka ọfọ oji moto na motosaịkụl eme ọgọ odogwu na nna m echekwa nke m Sylvester ka nnọọ onye ọma Sylvester na-eyi adị njụbazia ife egbe na-ebuteli n'enu nwa nwanza na-elugharị elu deputi anyị deputy speaker of Imo State Sir Amarachi China iwu anyanwụ capacity n'ihi adị Honorable Gonna Ozuligbo House of Rep member anyị n'odogwu inye ọha n'ihi adị onye ọma Ozbi daalụ Chief Michael Ọnụọha elili ego of Igbo land ikoro ọkụ iwusulorugburu ọkụ onye ọcha bịalụ nwa n'oji elili eji eke ego ga-agbaga afọ ọnụ n'enu ụmụ inugo elili ego si mụ kedezenu Chief John Bosco ozugbo bụ ogwaga wanof ogwaga ngene wanof ngene John Bosco onye amamanụ CEO Graphic Nigeria Limited leader n'ihi adị akụ gị karịrị pendamosu na-atakasịnụ ego gị onwela ọgwụgwụ n'enu inugo ụmụnna m wee asị m onye nwere iwe ma nchazenu maka kịta bụ mbido ka isi kwado n'ọka onye nwere iwe n'enu nwado anyị ka na-abịa bịa osisi pụtara ife ọdị ụgbọ ugo chalacha na-enwelu n'ọtụtụ n'ụọ United isu anyị bụ ugo anyị achakego United isu anyị bụ ugo anyị efenigo United isu anyị efenigo ụna pugo obodo Chukwu gozila gozi n'enu ụmụaka Chukwu gozila gozi anyị n'enu efenigo anwene nyelu ụmụnne bakano isu Progressive Union ndị ọmanụ unu ga-adịzenu ewele anyị efenigo United isu anyị achakego ewele anyị efenigo United isu anyị achakego
is your boy, DJ S Shine Best International. Nna ya wee nwụrụ abụbụ na iwe karịa anya alụ. Hey!
onye gwọmruo akwalele nwanne na-agwa ọdụ onye ga-abụ onye nzọpụta na n'ụwa onye ga-abụ onye nzọpụta ihe ulu ọ bụrụ ma ogbenye egbunye ụmụ Igbo dị onye mụ echie ọdụ onye mụ echi onye mụ ihe echi ga-amụwe ije ego Azụka wee gbaba mbọ Azụka wee zọba onwe ya o jele mkpakwụ ebe ba na-atụ ibe abụọ ga-eli na ba jela anyị macha ọlụ ihe ije ego ebe a na-achọ ibe abụọ ga-eli ibugo ije nwoke dị ogbu eyi o mesịrị wee gbuwa akwụ n'Ọkịja chala ogidi ndị mmadụ wee kpọba ya Azụka nwa mgbu akwụ Azụka nwa mgbu akwụ mana onye na-agbabọla Azụka nwa mgbu akwụ mana tata ibe na-akpọzi ya ude eji akpụ agụ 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 mkpụrụ obi ndị Ọkịja ude eji akpụ agụ anya ndị Ọkịja dị afụ ụzọ ude eji akpụ agụ ude ji wee akpụrụ agụ ude eji akpụ agụ ọgwụgwọ ọgaranya n'igwe n'ike ude eji akpụ agụ mgbe na-akọlụ na akụkọ nwa Azụka mesịrị jebe bọyị wee gbasịa bọyị mana ihe na-enwere isi ya nwere ofuka nwanne ya a na-akpọ Chijioke nwanne n'ọdịkọ na ọ bụ nya gbọla Azụka wee naba obodo Lagos otu na ikosi wee banye kiriarị na-abụgo wee dị n'ụwa ọdụ onye m iwe chi ga-abụ ebe anyị ka ọ dụpụta ego ogbenye nata na Ọkịja be nne ya wee lube ezi wekpọpụbe mmiri wee tinyebe ọkụ Ọkịja wee kụba aka akọlinya aka ya agwụlụ ya Ọkịja aka ga-agwụlụ odogwu aka ga-agwụlụ ya Ọkịja aka ga-agwụlụ odogwu ọrụ mmadụ na-eme ibe siri ike ọtụtụ kọmpani ga-eji mmalụ odogwu ọtụtụ kọmpani ya ka anyị ji mmalụ odogwu ya bụ direktọ Hatu Global Nigeria Limited Benon Global Nigeria Limited aka na-eme trading na Nigeria na Cotonou onye ọma na ya lele ya mma ya sị m ka nne nwanyị ọma ezi nwunye ya Amalachi Confidence Azụka Adaka ibi ya ọma obi dị ya nwanyị ọma enede ebeje ya ọlụ nwanyị dị mma ọ dị beze nwanyị dị mma ma Chukwu jiri ọmụmụ gozie ebe ụwa m ọlụ nye ụmụ dị mma ọ bụ nna-eme Emmanuel Azụka Obi Chizarim Precious Azụka Obi Samuel Azụka Obi Osinachi Praise Azụka Obi ụmụọma bịara ụwa n'ọnụ manya sị mụ na babia ka nkeneli ya ụmụnne ya Obinna Wilson nwanne Ijeọma nwanne Chinyere nwanne Onyinyechi nwanne Gosisochi nwanne Nneka nwanne agadolu n'ụmụ manya sị mụ keneli nye ndị oyi ya ezigbo oyi ka ajọ nwanne Ọkịja chala ogidi Ọkịja chala
ihe gburugburu n'Ọkịja ihe gburugburu na-eyi na mma ị na-eyikwu na njọ ihe gburugburu n'Ọkịja ọgaranya ji ọgwụ jide ego osisi kwari nwe nwada ndị chiri ndị ụka Ọkịja chalụ gidi ọgaranya dị oweri onye nnekwu ego n'Ọkịja onye nnekwu ego osisi kwari nwe nwada onye nnekwu ego ihe gburugburu n'Ọkịja onye nnekwu ego Emeka n'owu na n'ọba Emeka n'owu na n'ọba udogwu ayaka tụrụ yi eze godu onye ọba ijele ndị ọba na n'ọba n'ide mmiri ọgaranya Emeka n'owu udogwu magana n'ọkwa n'uche yi na-emeli iwe ijele n'ọba ijele ndị ọba ijele n'anya ọba ijele nke ọba ijele n'anya ọba ijele abalị n'ụtụtụ ba n'abalị ijele n'anya ọba ijele ndị ọba n'ide mmiri ijele n'anya ọba nyanya si mụ kenere ya Ọkịja Big Brothers na Ọkịja niile alụnụọ ambole gbachara ndị ọgaranya echi ata ịga niile ụtọ mmadụ na-abọ ya si mụ kenụnụ ambole gbagha na tọzụ obodo ka nzite odogwu ọsọfịa n'ọzọ obodo ọsọfịa n'ọzọ obodo ọsọfịa ndị Igbo niile ọsọfịa ide dolibe ide ịkpanse ide Ọkịja chalụ ogidi Ọkịja na anyị bụ enyi Chukwu elotego anyị wee site onye nzọpụta ụtọ mmadụ na-abọ ude eji wee gwụla agụ ebe eji eje ọkụ anụ ka edi n'Ọkịja ndị Ọkịja ka ṅụrịa Ọkịja chalụ ogidi Ọkịja na anyị bụ enyi Chukwu elotego anyị wee site onye nzọpụta ụtọ mmadụ na-abọ ude eji wee gwụla agụ ebe eji eje ọkụ anụ ka edi n'Ọkịja ndị Ọkịja ka ṅụrịa eji abụ agụ eji abụ agụ mkpụrụ obi ndị Ọkịja eji abụ agụ anya ndị Ọkịja ji abụ eji abụ agụ ude ji abụla agụ eji abụ agụ Godwin Abashimelo Gamu na Konu Obele Chukwu Nezi ni Vitenu
pandemic anyị bụ n'anya nke imele ka anyị na-ekwu onye ọma bilie ọgandaga obele chukwu n'ezi n'ivitenu osiri ọla na Cambodia eze chi na wala ụzọ n'ezi Nnewi South isi bi ụwa chairman Godofit Football Club nke Nigeria ihe anya bụrụ n'ụwa nyakọnụ na-ekwunu mana ntị keje anụ ihe n'ụwa donuo osimiri na-eri eri onye ka anyị na-akpọ Solidarity Movement ọgandaga obele chukwu n'ezi n'ibitenu iyi beleri igwe nnene n'ụwa oji mote mọgọ ike imele n'anya ifulu n'anya Solidarity Movement imesie n'enu ụwa inu ikejeri ihe excellency Anambra State ekwelu gbonu onye gọnụ na gbonu Solidarity Movement ọ dị n'obodo niile dị na Anambra ọgandaga ntenu gbanwe ogbenye onye ọmabịa kene nne n'ụwa onye ọmabịa n'ọnụ na-akpọ ihe ọ bụ onye amụma n'elu mba n'ebe n'elu Solidarity Movement inwere wime wisi convoy gị jikarịsịa n'ụwa oji convoy ebe ndị nnuo nwa gbachi melobi ibi melere igwe nne nnu nekara ijekwu nene anyị na-abụ n'elu aga maladịrị obele chacha ọga eze chi na walụzọ gọọmenti bịa kene gị jigara ise n'ụwa nwanne dị na mba na ndị ukwe oziele mori ike eze n'olu ukwe biko bịa kene ọkwa gị na-enekọta anya Solidarity Movement onye mori ike eze na ndị ukwe olube n'ọdụ ka anyị na labili iwewe mmadụ ọsọ obodo ya nnuo ọga gwaka na onye amụma n'olumba n'ebenu n'ezie dike na-achụ alịrị nnu nwata bụ dike n'ụwa amosua na n'ezie n'ibutegwo n'ụwa donu ayi akụnatigbu ilo n'ụwa donu ụbọchị amụlụ dike na mbanụ n'ezie ka mụrụ ibe ya nụ mana dike na aka ibi ya n'ụwa ntenu gbanwe ogbenye ọlụlụ duru obodo niile nye ka anyị na-ekwu n'ụwa Nigeria na february ndị jụla
Chukwu mezili kwelu n'enu ụwa donu Olikezi na nukemu nebelu Oji mote mogonu Ivi meleri gwenne n'enu ụwa donu Oju no emogonu Ogi mele n'enu ụwa nu Nanu tedike na kwaliri yaki na nukemu nebu n'enu ụwa donu Ofu efi nukefi n'enu ụwa donu Nwa mulubogbe nu Na mnewi sautu biya Godwin abashimelo Ogando gabiko Onyo mana munede n'enu ụwa donu Nesimo n'enu woye kamunya na sonu Akaru waka nege n'enu ụwa donu Onye na nemoke tupu n'elu donu Godwin abashimelo nu Ogando gabeke negi kamu nebuo Okwebu n'onu onyoma Odogweji malo bodonu Ogando gane gadiyo Ebisi numo kwenye gadi ndono Siwe logo ndu kapugu wogonu Godwin nwa bashi melonu Ewe logo ndu wogo onyoma Nyabebele mune kwenenu Solidarity movement Solidarity movement Abia Solidarity movement Solidarity movement Nekwe mwoke mune kuo Alusi webu na lumba nebu Nike na kwalili Onyo mapupo nenu wadonu Nemu Ayi Solidarity movement Solidarity movement Solidarity movement Nwa bashi melonu Solidarity movement Ndewu wana munagi ya duwanu Nikelu na welego kwa ugogonu Solidarity movement Onyo mwina nuka mune buo Solidarity movement Solidarity movement Is your boy, DJ S Shine Best International. Ebube Chukwuzo Adịrịsị ndị Igbo n'isu Maka nwa n'isu njaba Capital Money Onye ego n'isu igirigi Ebube Chukwuzo Adịrịsị ndị Igbo n'isu Maka nwa n'isu njaba Capital Money Onye ego n'isu igirigi Chukwuzo onye ego onye ụbọchị izizi abịago adụrasị ndị Igbo n'isu onye ego n'isu igirigi obodo mụta ezigbo nwa pasị na dị ka anyị na-atụ obodo mụta ka n'ogholi obodo abalị n'ọsọ Kaijabanu na Senegal Alusi ebu ka zute nwa ka nwa Adụrasị ndị Igbo n'isu Onye ego ndị Igbo igirigi Nne m lebele nwa Chief Emmanuel Chibike Gemion Odemenemo Ebele nwa ndị Igbo ike Mana nne ya bụ no demenem ezi papa ayaka keneyi ezi papa na ayaka keneyi wasi mo keneme miya let me see Silverlin ijoma odemenemo mama ni nalemwa ojebejebe ojebejebe onabijede ma ojebejebe
ka na-akpọ Duloji mmadụ n'isu n'Obishi n'isu local gọọmenti Onyeọma n'Imo steeti ka nne mụrụ odogwu Emmanuel n'ọgụlụ akwụkwọ ọgụlụ praịmarị n'ọgụlụ sekọndịrị wee pasị ya wee mesịa jebe Ebonyi wee mesịa bụ wee jebe Ebonyi o jere Ebonyi na Nkwọ Nnewi onye ma ibe chi ga-abụ onye ma n'isi ga-echi eze ọ bụrụ inwe ogbenye egwu na ya maka na ije nwoke dị n'okwu nugo onye ma ibe chi ga-abụ Ebube Chukwu ụzọ adịrịasị ndị Igbo n'isu maka nwa n'isu njaba capital money onye ego n'isu igirigi Ebube Chukwu ụzọ adịrịasị ndị Igbo n'isu maka nwa n'isu njaba capital money onye ego n'isu igirigi Omeze wee setụlụ onye o wee bido nke ya ọ sụla gị ya o mere ọfụma oluzie na 2008 ndị mmụọzi wee bụ onye wesenye bụ na bi ya o jebe obodo oyibo obula banya na Badaka wee biri na Senegal nọtala abụbụ ọ gbalị mbọ ka nwoke wee mesịrị wee join ụwa exchange ebe Nikodi wee bute ike inugo onye ego n'igade ọfọ mụrụ kọmpini aka ya 4040 hotel and club n'obodo Dakar onye nnekwu ego na-anya ekene na-abụkwu direktọ Capital Hotel n'obodo Senegal onye nnekwu ego adịrịasị ndị Igbo n'isu onye nnekwu ego ọbịa adịrịasị ndị Igbo n'isu ọ na-apịa ụtalị ego onye nnekwu ego adịrịasị ndị Igbo n'isu obi ike onye nnekwu ego ọgaranya adịrịasị ndị Igbo n'isu restaurant n'obodo Dakar onye ego n'inwere iwe Capital Net Club na Senegal ọgaranya were akaba ọ sị m okenela ọrụ ya Lolo Perpetua Nkechi Demion Odemenamo na ya dele ya mma Asama osodi eme odozi akụ nwanyị ọma Chukwu jila mụmụ gozi ebe ọ mụrụ onye ụmụ dị mma ọ mụrụ ejima Emmanuel Chukwu Ebuka na Emmanuel Chinenye ụmụama bịala ụwa nye aka na Chinechele Mustela Ujunwa Miracle ụmụọma Chukwu ji chọnya mma onye na-emibe ọma ka ibe ọma na-abịalụ Ebube Chukwu ụzọ adịrịasị ndị Igbo n'isu onye nnekwu ego maka mma n'isu njaba ike ga-abịa onye ego n'isu Ebube adịrịasị ndị Igbo n'isu maka nwa n'isu njaba Capital Money onye ego n'isu igirigi
steeti fa wee chie nye echichi Ebube Chukwuzọ Wanu n'isu njaba Adolesi ndị isu njaba Adolesi ji mara obodo Capital SA Blessed Chubi Oyimo Anne no ya dele ya mma Anne no ya dele ya mma Nasi mo keneli ya Ezigbo nwanne ya Mrs. Stella Odeme na mụ nwanyị ọma Achala ugo nwanyị azamma nwanyị dị mma Inugo Abịaza na Senegal odogwu bụ onye mama Onye nnekwu ego nọ ya adịrị ya mma Ya so na memba Nigeria Community na Dakar Oya adịrị ya mma odogwu Ya so na memba Igbo Union na Dakar Patron ndị Imo State Assemblies n'obodo Dakar onye ọma Ya so na patron Isu Njaba Progressive Union n'obodo Senegal onye ego Ya bụ patron Unique Club na Dakar onye nnekwu ego na Magama onye na-eme ka okwesi agbanya Ya bụ vice president Confidence Committee of Friends na Dakar na Senegal Nwanne nọ ka dere ya mma Ebube Chukwuzọ Adolesi ndị Igbo n'isu ọbịa Ebube Chukwuzọ Adolesi ndị Igbo n'isu maka nwa n'isu njaba Capital Money onye ego n'isu igirigi Yasi mo keneli ya Menti ya Onye na-enekwasị anya Chief Patrick Ivanyuba Ebube Chukwuzọ Mezaya ndị Igbo niile Ivanyuba Ebube Chukwuzọ Mezaya ndị Igbo niile Ọbịa Ebube Chukwuzọ Capital Oil and Gas ELC onye nnekwu ego Ebube Chukwuzọ ọgaranya Mezaya ndị Igbo niile Chief Stephen Oscar Jaoja n'isu Agbali isi n'isu njaba Jaoja n'isu Oyimwo Jaoja n'isu ọgaranya nweliwe Jaoja n'isu Chief Masowali Obiabulu dike n'Ọkịja onye ọma n'Ọkịja Chalogidi onye Obiabulu dike onye ọma n'Ọkịja Chalogidi Obiabulu dike onye ọma n'Ọkịja Chalogidi Chief Ostino Obabuko Wofe Baba The Help Money na Dakar onye ego na-egade ofu nwa n'Ọzọbụlụ ofu nwa n'Obola na-akpọ onye jika mba ọ ga-adele ya mma Obabuko Wofe Baba ofu nwa Ọzọbụlụ jide ebube onye ọma ofu nwa Ọzọbụlụ jide ebube ọgwa ofu nwa Ọzọbụlụ jide ebube Yasi mo keneli ya His Royal Highness Eze Ọkwala Udo hey! Udo ndị Igbo n'isu Udo one of Isu Obisi ọgaranya Udo Yes Udo
na ọ ga-adịrị ya mma tuonu ya igwe tuonu ya igwe ndị Igbo n'isu igwe ọya dele ya mma ka anyị kene ọgaranya His Royal Highness Eze Edwin Olisakwa Ọbaludo na ọya dele ya mma Ọbaludo jide ebube onye ọma His Royal Majesty Eze Dr. Douglas Ọkwala Chukwuofu ụmụnne ọya dele ya mma obodo mụta ezigbo nwa pasị na ọ dị ka anyị na-adị obodo mụta ka n'oghori obodo aba ma gbaba ọsọ ebube Chukwu ụzọ ebube adịrịsị n'Igbo n'ise onye ego capital money onye ego n'isu ebube Chukwu ụzọ adịrịsị ndị Igbo n'isu onye nnekwu ego na-ana aka onye ego n'isu Ekene Agbodike na Nnewi Anet Eze Onyudo CEO Chinelo Oyangas Eze Oyimo ọdịka ka nwụ na nwunye n'ụwa ife ọmụ ị na-emele ndị mmadụ nwanne m nye ka Chukwu ji gọzie gị n'ụwa tonu mele gị njọ n'ụwa n'ịgba ya la fanu oversize onye na-edono gịrị anyị na mgbọmọ dị nke ji malụ gị n'ụwa tonu ịmala eke na amọdị ya ezi oyi na nnọkwa biki ya oversize onye na-edono ike nneji ugwu agbọdị ike ezi oyi mụ biki igbo na mụ na-ekele ya onye amụma n'obi ya ezi oyi mụ kabali n'ụwa aka na-agbalụ Chinelo Oyangas ya onye na nwa ya dagwala oversize onye na aya kenelu mezigbo nwanne gị mmọnwụ na-abụ abụbụ ya n'ezi iko nsọ na Nnewi yo iko onye na-edo ya iko nsọ na Nnedo iko na-edobili yo anyị na-ekene iko nsọ na Nnewi
nwanne oversize na table smooth ne onye ọma bili abia eke na bodike eke na bodike ezo yi mo bili onye amụma na yote yo oversize ne dozo oya mana nnu atugo onye kenene aya ebu njem igbamu ka njewezie na London njem mmiri onye kamu kwudoro kamu lulu n'ezi obele nwannu omeka chukwu bịa onye kamu na-akpọ n'ụwa bia nwatu bisi ka kene no deni bona na London onye ka ọnụ na-akpọ odeni igbo ni deni onye ka ọnụ na-akpọ odeni igbo ni deni odeni igbo ni deni Green Plus odeni igbo ni deni chukwu joke ndi bisi bia odeni igbo oyimo odeni igbo ni deni nwandu bisi bia omoga bunjanya nenu wabena munagidi na odeni igbo na ni neche iyo ijebe na ni neche ngo inata na ni neche iyo odeni iyo onye ọma bigo bili nenu aya Green Plus odeni igbo ni onye obodo London bia ezi oyi odeni igbo bia odenwe amama bia odegulo babia onye alọ n'ide mmiri chukwu joke gajene n'ọdịka kamụ na nwune n'ụwa akụchukwu onye ọba n'ide mmiri uche chukwu nwa ọsadebe onye ọba bia ezi oyi odeni igbo bia n'odeni igbo sajikene yi akụchukwu onye ọba n'ide mmiri uche chukwu biri nwa ọsadebe bia onye ọba n'ezie nnenyo Obaje no deni go na lo di temili Green Plus onye ọma bia ntanu gba nwa gbenye bia odeni igbo odokwu odeni igbo global bili onye ọma na anyị na-elote iyo gị na-emene n'ụwa tono chukwu ga-akwụ ụgwọ odeni igbo n'ide mmiri onye alọ London bia Chidozie Samuel nwoke afọ n'Ifobia onye akụrụ obi onye ji politiks mmadụ n'ụwa donu onye ọma Polisan Global bia kpọkpọ nwa mama onye ọma na meloteghị ezi oyi mụ na gị dị na mma n'ụwa donu dekirie politiks bịa kirie politiks onye ọma kpọkpọ Polisan Global bia n'ụwa donu onye ọma n'ime ihe ibe gị na-emene n'ụwa nye ke iji wepụrụ odokwu n'ezie politiks n'Ifobia kpọkpọ n'ụwa Polisan Global bia ezi oyi
bụ ka mụ na-ejele n'obodo anyị n'ọnụ na ọbasa Is your boy, DJS Shine Best International. Ife People's Club of Nigeria na-America. People's Club ndị na-America n'ụwa egwu na-eme ndị n'ọmaka n'ụwa niile na People's Club nyapụnụ ime n'obodo oyibo na People's Club osobilinu. The National President People's Club of Nigeria Chief F.A. Onwachu Achalugo 1 Ọsọbịa nke izizi n'aka ọkwa Ogbuagụ na Adajiana Ọchaya n'oke egwu onye ọma na gị bụ the President People's Club of Nigeria Chief ROC Ekedozie Odu n'Ezinifite onye ọma na gị bụ National Vice President of People's Club of Nigeria Nezianu Chief BC Okechukwu Ogbuefi Agbagudonze na Abatete Ichiebeke nke izizi na Abatete The National Secretary General People's Club International Chibarista Eddie Enumani Sobilinu Ogbuefi Chinenyeze na Nnewi National Legal Advisor Ekene Kenelum Chief Sheikh Ekweju Nnanyelugo n'ezi ama mba anọ Financial Secretary People's Club of Nigeria Kedu maka Chief Sir J.I. Ilonze Ichie Ezugonia Ojoto People's Treasurer Chief K. Nwagba Ogbuagụ n'Ọka onye ọma na gị bụ Publicity Secretary Chief Alvan Okoye Ewebiriakụ n'Ogidi Protocol Officer nke People's Club of Nigeria Nezianu Chief Lord Major Akunnia n'Ojoto The Welfare Officer na People's Club International Chief Sir P.A. Agụ Eze Ọranyelakpụlụ The House Master onye ọma na na-ekene inu Honorable James Chukwujekwu Eze Omize Banyozo 1 n'Ọka Ex-Club Member nke People's Club Chief Alahaji A.N. Obinwa Chinyelugo Onitsado First Assistant Secretary General People's Club of Nigeria Iwene Kennedy Chief C.C. Mojo Ichie onye melikie Ogugu n'Ojoto Second Assistant Secretary Nezianu Barrister F.O. Onyebueke Aheji Ejemba of Ehime Mbano Assistant Legal Advisor Chief E.O. Ugoji Abudoleze na Nnobi Assistant Protocol Officer the People's Club Chief Willie Uzo
eze na be ya nuru ala first assistant welfare officer onye ọma na na-ekene ya ekenelụ m chief Andrew Okafor ejighị eji ebiri ebiri na Ezulibite onye ọma na nke bụ second assistant welfare officer chief Sir G.A. Oranebo Idu Akubeze Niyala assistant house master I went again the chief Sam Iwuchukwu Akudo nke Nnewi special national officer na People's Club International Chief Andrew Okafor Nnenye Lugo 1 Ezulibite onye ọma na nke bụ second welfare officer the People's Club People's Club Fada nke People's Club of Nigeria ndị bụ nna iro ya majesty onyoma igwe BC Ezenwa Eze Okpoko 1 n'Ọba Chairman Board of Trustees Competron na People's Club His Royal Majesty Sir Desmond Ogugwa mmiri na-ezoro ọha n'Ezulibite Eze Udombise Petron from Trustees Ezanu Chief Simon Obioha Ozuome na Aro ndị Izuọgụ onye ọma n'iso na ndị Petron na Trustee nke People's Club I were ekene Chief Umoha Madike Obieze Azugeni Nunubi Petron Chief E.M. Odile Odu Nivitedunu Petron Trustee People's Club International Nezanu Chief Sir Ojukwu Ike Ezechukwu n'Ọka Etiti the grandfather nke People's Club Secretary Board of Trustees Competron Chief A.C. Okafor People's Patron Ajie Okosisi Oraifite Patron Trustee Nezanu His Royal Highness Igwe R.N. Nwankwo Nkata Ukwu Ogene na Adajiani onye ọma na-ebo Patron na Trustee the People's Club Chief Sir J.O. Igwe Ije n'Ọka Etiti Patron and Trustee Iwenegene Chief Mike Arinze Ogene n'Ọka Etiti Patron Chief Sir F.N. Okeke Aaron Ọpụtalụkwa the second n'Enugwu na Ụmụnri iso na ndị Patron na Trustee na People's Club Chief M.N.C. Nwọkọ Enyikwa nwa Ọzọnyimọyị n'Ọka Patron Chief A.U. Ọhazilike Eze Omenife n'ụzọ akwaghị ala Patron Chief Barrister N.D.A. Ezechie Ezi Abaka Ego n'Ibuzor Patron na People's Club International Ezanu His Royal Majesty Igwe Charles
Mesudo Igwe Azulunye Ichida Onye mani so na ndị patrons na People's Club Chief Dr. Aloy Uchebulam Eze Ife dị ọra mma n'obo Patron na People's Club Chief Professor Innocent Aluka Nwana Olugo n'ihi ala Patron Disco na People's Club Nezanu Chief Dr. Ambrose Idi Mbato Idi n'Enugu Ukwu na Ụmụnri Ọzọmkpo n'Enugu Ukwu Patron nke People's Club Ekenelu m Chief Nnọdụ Atuchukwu Eze Ogidi na Minchi Patron Chief A.O. Ume Ọchịkọta Igbo Ukwu Patron nke People's Club Ọ bụ gịnị ga-eme ka nlụgo Chief Prọfesọ Rodian Mgbigbi Omeiwu Ukwu na Uruala Patron na People's Club Ndị na nwunye Lọlọ Lawrence Ogechukwu Ndurizi Omeka di ya Agabi Emera Eze Nyogosi Nkọ Chief Nzelari Chukwura Enyekwe Orimili Ọzọ dị ebube na Nde Chief of Protocol na Los Angeles Chief G.I. Ọnụchukwu Isiapụrụ Gbabobu Nọrifite Chairman Aba Branch People's Club Kedu maka Chief Dr. G. Nwankwọ Ebegwedike Ifitedunu Onitsha Branch Chairman Nezanu Chief Dr. F.U. Okafọ Ume Anisambara Lebenato Chairman Management Committee Lagos State Branch Chairman Chief Sir Lawrence Iluanya KSM Agulono 1 na Ntweke Ugumba 1 na Ogume Idato South Chairman Olu Branch Chief G.U.S.H. Ugumba Numudim Owerri Branch Chairman People's Club Chief Sir D.C. Eze Nwoye Eze Chukwu Malijem Ọchụudo Igbo Port Harcourt Branch Chairman Chief A.A. Aniedo Jakene Ọnwa Netilora Ifitedunu Chairman Meduguri Branch Kedu maka Chief Benji Nwokafọ Okwudo Chairman Makodi Branch Sir Aba Ofeme Ife Nnewi na nke bụ Nnewi Branch Chairman People's Club International Ekenelu m Chief Boniface Okoli Eziakwabịa na Agwata Owele ndị Igbo na Benue State Chief Sir Nat Nwabese Akulomo Niyala Chairman Asaba Branch People's Club Chief Sir Peter Enu Akwa Ọgaranya Bulodo Naba Chairman Oka Branch Nezianu Chief Hat Asebu Ọpụtome na Bauchi Aguneje Lieutenansa Chairman Bauchi Branch People's Club International
Benin City na mmadụ nọkwanụ. Prọfesọ LN ndị Okwere, the Prof. Onye ọma na ndị bụ chairman na Benin branch. Chief Robinson Umejiakụ, Ebonyi na Igbo Ukwu, chairman Calabar branch. Kedu maka Chief Dr. Chika Mụọnanụ, Ọsụọka Igbo Ukwu, chairman Enugu branch People's Club. Chief Aloy Obi, onye ndu ndị Igbo, onye mana gị bụ chairman Ibadan branch. Chief EN Anyichie, Ọbụ na-eche ndụ na People's Club of Nigeria, Just branch chairman. Kaduna ka anyị na-abatazi. Chief James Eze, Egbe eji eje ọgụ n'Ụmụnze, chairman na Kaduna. Chief Ezekaya Nwafọ Njakọ, akpanite akụ n'Ọba, onye ọma na ndị bụ chairman Kano branch nke People's Club. Abakaliki branch na mmadụ nọkwanụ. Sir F.O. Eneduanya, Akụ na Agụlụ, chairman Abakaliki branch. Chief Atọ Ọkafọ, Udanozie Kalọ, chairman na Abuja. People's Club ndenu na-erika n'ụwa ekunu na-emenụ nde n'ọmaka. Ụwa niile na People's Club sobilinu. Ilo n'obodo oyibo na People's Club ụnyafunu. Chief Dr. Alphonsus Ọkpara, ihe omeji amatụ n'uru ala, chairman Houston Texas branch nke People's Club. Chief Chinedu Nwosu, Odakwenyi, chairman London branch. Chief Dr. Marcel Osuchukwu, Ugochimereze na ụmụaka ọrụ, founding executive chairman Virginia Beach branch People's Club International. Ichie Napoleon Onyeze, Ichie mmiri enwiro 1 Isuochi Ishukwu Atọ Okigwe, founding executive chairman Austin branch. Chief Mrs. Nkechi Iroko, Slim Peace, Omenyere Igbo 1, ezi nwanne na Enugu State, na nke bụ chairman Shelly branch. Honorable Chief Sir Professor Ino Eke, Omenyere Ọha 1 n'Uturu, Agwerugu ụlọ 1 na Mba Ukwu, founding executive chairman San Francisco branch. Chief Engineer Paul Ezuka, Eda Kurono, ọnwa na-etilọra na nke bụ chairman Princeton Junction branch. Kedu maka Chief Dr. Anayo Ucheche, Agwụ nwa aka ọkwa, anyị ala yiri, Ogbuebi Otigbu Ịnyịnya, founding executive chairman Chicago branch. Ekenelum Chief Engineer Emo Okafọ, Ebegwedike 1 n'Ụmụabe, founding executive chairman Arlington branch. Chief Engineer Anazoba Ezokolu, anụ a na-agba egbe ọ na-ata nri, ike ji eje mba na Nanka, founding executive chairman New York branch.
Adimora, Nwanna Chinelugo Nagolo, Founding Executive Chairman, Los Angeles Branch. Kedu maka Chief Professor Sir Willis C. Achebe, Ọnwa na-etilọra na Bagana, Founding Executive Chairman, St. Antonio Branch. Sir Evaristus Chidi Nwogu, Eziokwu bụ ndụ na Uruala, Chairman na Washington Branch. Chief Dr. Emma Odiesie, Ọzọ Nnabuenyi, Ezugo Uwelo, Naijibu Chairman Miami Branch People's Club. Chief Chris Emeka Uzowulu, Eze dị n'Obi, One Iyala, Chairman Galveston Branch. Chief Oluba Dininuo, Chief Polit Oba, Ugeje Mba n'ụgbọ mmiri, Chairman Princeton New Jersey Branch. Dallas Fort Worth Branch na Madonala, Chief Onyekachi Okoro, Ijere Wa, Obi Nwanne Ụmụahịa, Chairman Dallas Fort Worth Branch. Ichie Bernard Osuagwu, Akụrụọnọ na Mberi ndị itoolu Ikeduru, Chairman na Boston Branch. Chief Dr. Ugo Anisong, Akụbawa na Amụibekọlụ, Chairman Philadelphia Branch. Ezianụ Chief Captain Henry Onwachu, Omemgboji Ụmụoji, Naijibu Chairman Toronto Branch. Dr. Daniel Onyagba, Eze Chinelugo Logo, Okada na-agba n'udu mmiri, mmiri na-ezoro ọha n'Olumba, Atlanta Branch Chairman. Chief Dr. Maurice Efobi, Ọba na Obosi, Chairman Caretaker Committee, New York Branch City. Is your boy, DJ S Shine Best International.